ewele aswada nuka nenu onye kwụsị oli ọnụ anụ maka na ọgọ okwu ekwuga n'ụwa nke anụ ọ bụzi bụ onye agwazilikwe na ụfọdụ na-ekwu ife fa na-afụrụ anya n'ụwa nke anụ ụfọdụ bụ ndị ọsịtọsị nyela ibe fa ma fa marozi na onye na-anọrọ n'ebe nilozu na ọ ga-abọzi obido n'ụkwụ nụ o wee bụrụ maka ndị na-emebi afọ osili late Chief Stephen Ositadimma Nwosadebe ndị bloggers ndị na-enwere aka ọrụ na pajezili wee seta ụlọ ochie wee bulie wee kpayalịba na soshal midia ma wee sị na ife abụ na Ọsadebe ojeligwe ogbuefi ike bichila ọgbanụ chụba ndị na-emebi afọ anyị nụ ị na-emebi afọ sili nwa Ọsadebe nụ gosi nke nna ya ka anyị fụzie ife osili lụrụ n'ụwa kaligonu ụnọ nwere kalịla kalịnụ ma ndị dị n'obodo oyibo nụ ma ndị dị na Naịjirịa nụ ndị dị n'Ọnịcha donu ịbatazie na tani obodo mụnụ ụnị akalịlị sanụ ife osili lụrụ na gerige ndị asili wee gabanụ kubi pepa na marodonu fasino sili alụtalụ nọ n'ụnụ ya nnomebizigonu ịchọ ịmazi osilinu jebesia na obianụ n'ife ọlụlụ na ọkalịla kalị one n'ụwa n'udo onye kwụsị oli ọnụ aga m akọwalụ nọ maka ya ka anyị woleni ya nwayọọ nwayọọ ife anyị ga-agbado zeriga nkwa onye kwụsị oli ọnụ onye kwụsị oli ọnụ ife na-ekwuta mmadụ ibe ya nne n'ụwa nụ gosi nke nna ya gosi nke lụrụ n'aka ya nụ ka anyị were anya wee fụọ n'enu ụwa ife onye lụrụ n'enu ụwa nụ ya ka ọnụ na-ekwu o sili nwa Ọsadebe ife lụrụ n'ọkalịla akalị nụ onye si n'ọbasi ya welukwu ajebenụ o were anya ya wefu n'enu ụwa esi afụlugwe n'elu ọrụ ya ọfụma omenyili ndị obodo anyị onye ọma nọdị mma n'ọnwụ egekwa n'ife ọnụ na-ekwu onye ọma n'ibili ndụ ya ọfụma ndị n'ụwa donu ilu na asị na-emezi na nkịtị onye kwụsị oli ọnụ onye kwụsị oli ọnụ yesa esi wee rapụ mpụ dị ya n'anya ujezie na-agba ogwu dị onye ọzọ n'anya na ị na-agosi ibe osili nwa Ọsadebe gosi nke nna ya maka na nna ya nwere nke ọ lụtara mana ọ bụ na nna ya lụtasị ịfụazị na ifele bụ nke ya
ọ na inwero nna o ji bụrụzie nna onye ọzọ ka ị ga na-ekwutọ ndị si gaba mebie afọ osilinu ifele bụ nke ununu osili nwosadebe ọlụsigo wena ụmụaka na-alụkwanụ ndị ọzụlazụfa ka na-alụkwanụ ife na na-ebelebele n'ụwa nọ mmapụta ya gabazienu n'irunu ka ọ kalisienu edono na ihe bụ so n'ụwa nọ Chifokuchukwu nwasadebe bilinu ezi nwosili mụchala mụchanụ onye ọma bi na Amerịka ọmụ ife ọ na-emenụ ọ na-alụ ya libe na ya nụ jezie na nke nna osilinu ka ife ọgwụ ilu n'aka na ya ka na-ekwu n'ụwa donu ọ lụgharịrị ibe nna nna ya nụ na-alụ ya libe na ya nụ na-edozi babụl anya nụ onye na-ekwutọ mmadụ ọbụzi gị bụ Chukwu n'ụgọsi nke nna ya ihe ọganihu onye kwụsị oli ọnụ ha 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 ndị afọ iwe rikazi n'ụwa nọ ndị ọma nke fanụ fama rọgụ onye ọzọ mmadụ ibe bagabaja chụ ego n'ụlọ ime mmebi nwafọ osili na kọlụrụ n'elu nwere iganụ esafuru ụgwọnwa na ọfatani omejiri ọgbarụ niile onye ọma na ka ịlụleriga onye kwụsịa n'oge liọnụ ndị blogas jee chọọ na kọlụnụ jee chọọ na ifunu galụ ụna mmeji nwosili nwosadebe mmemme ego ife ọlụla kalịga n'elu ụwa gosi nke nna ihe oge anyị na-ekwusi eriri ọnụ yesa ka anyị jenụ maka na okwu oweli ije n'ụwa nke anọ na o gburu onye na-enwero nwanne n'ezie na ofu anụmanụ na ya gara ụkwụ na abụ wee batazie n'obi osili wee jebezie n'ụlọ ochie wee jee seti ifo na marọ wee bulufe ya riba na soshal midia ma ndị isi dị mma ma ndị isi na-adịrọ mma onye ọbụla ka oyelibe o ji emekwubasị na Chijioke kwubego mana onye na-ekwu okwu ọ mara uche onye ga-asị asị ya maka na ịtụọ m nnu atụọ m ihe ose mana ịtụzie m ogiri na mmanụ ka m ga-atụ ya maka na adachọ nwa eze achọ ihe asị nwa eze gịnị o nwere ife ga-abụ osili nwa ọsadebe eze afụlụgbogwa n'ọfatani o menyere ife ọlụlụ n'elu nwa nke riga maka na ịbatazie n'ala Igbo niile gba gburugburu onye gwulụtala ife osili lụrụ ya pụta ka anyị fụ maka na ejiri ọnụ etinye azụ n'ofe na nke onye meli ka eji ekwunyere ya dị n'ụwa nke a okwu m ga-ejedebe nụ n'ebe a maka na anyị jenụ na anyị ga-abịa oge ọzọ na anyị ga-anọrịrị o nwere uche ga-aghọta ife n'okwu ndị asịrị onye kwụsịa n'ọnụ aka ọ ga-ekwu mgbanụ ka anyị nanụ
n'ụwa dịrịnụ ụmụ ya galịla akali ego ịbalerikanụ ife ịlụlụ n'ọdịnihu maka aka nkilika mmadụ nụ ụtalụzi ka ekwutọghịnụ ifụrụzi n'ọbasi achijioke amanụ menenu ụwa mmụọ onye kwụsị oli ọnụ eze afụlukwu onye ọma na mmụọ ọlụ ọma ịlụlụ dịlịnụ onye si ike ekwutọghịnụ ya gosi nke nna ya ka anyị kwuo ọ bụ na onye afọ enwero nna ka mmali onye ọma gosi nke nna ya ịnụ nke nna ya lụtalido n'ogbupụta ka ụwa fụnuo n'elu ụwa mama ezapụrụ wenye nke nne ya ezi nna nna ya na-ekwusi oli ọnụ